Abụ m Lolo Blessing Eberechukwu Ọhakwe. Abụ m onye nkụzi. Abụ m onye Agbụmana nke dị n'okpuru ọchịchị Eziagụ Local Government Area n'ime Enugu Steeti. Ihe kacha ihe anyị ji ele ọbịa bụ abacha. O nweghị ka anyị esighị agwa abacha. O nweghị mmemme a na-eme n'Eziagụ anaghị enye mmadụ abacha. Abacha bụ ihe izizi anyị ga-enye gị. Ọ na-abụ anyị denye ya na mmiri. Na be anyị na-eji mmiri ọkụ dị ghara ghara were na-awụnye na abacha nke ahụ wee jụnata ya. Ịma na abacha siri ike. O nwere ndị na-ejikwa mmiri oyi, mana ndị be anyị n'Eziagụ na-eji mmiri ọkụ dị ghara ghara were na-awụnye na abacha. O mezie ka o jụnata, anyị awụpụ ya na nkata. Awụpụzie ya na nkata ahụ, anyị achọbazie ụmụ ngwe eji agwọgasị abacha, ma ụgba ma ogiri, ose. Anyị na-eghe ose nke anyị eghe. Ụfọdụ ndị na-eji ose ndụ, mana ndị be anyị na-eghe ose eghe, na-eghe ya n'ọkụ, ghechaa ya, ọ na-ekpo, werezie ya wee gwọọ ya bụ abacha.